Ugbu a ụmụafọ Naịjirịa na-achọ ekwemnkwa nakwazi ịkwalite ọrụ nche. Ndị ọrụ uwe ojii nke ala anyị gbapere atụmatụ ndị ha ji n'aka nke ga-eme ka nke a na-aga n'ihu dịka ezipụrụ ụgbọala Toyota Hilux nke ojisi awọmgbọ dị 59 wee gaa na mpaghara dị iche iche. Onye nta aka anyị na Abuja, Princess Akwalitela ji akụkọ. Onye isi ọrụ ndị uwe ojii onye bupụtara ụgbọala Hilux 59 eji igwe agha kpara na Abuja siri na ndị uwe ojii agaghịzi ekwe nkwa efu kama ha ga-enye nsonaazụ ndị mmadụ ga-ahụ n'anya. Ọ kọwara na ụgbọala ndị a emere maka ọrụ ize ndụ nwere igwe agha na ọsọ iji gafee ndị omekome. Onye isi ndị uwe ojii kwuru na nkwanye ụgbọala ndị a bụ akụkụ nke mgbanwe na-aga n'ihu iji meziwanye amamihe nchọpụta ọmụmụ na ọsọ azịza. O kwukwara na a ga-enweta ụgbọala ndị ọzọ n'ọdịnihu. O kelere onye isi ọchịchị Bola Ahmed Tinubu maka nkwado a, kwee nkwa na ndị uwe ojii ga-eme ka obodo dị nchekwa ma weghachite ntụkwasị obi nke ndị mmadụ. Site na Abuja, Princess Akwalitela, akụkọ ụwa ABS.